ụmụ ibe anyị ekene ụnụ, ndị ndozi ọdịnala ekene ụnụ. ụmụ Igbo, anyị na-achọ ka anyị mezie ihe okwu anyị sistem ịmana ingredients ka nkụ ebe a ọya ka a na-agbara mbọ ka ingredients hazie onwe ya, mana ọ ka fụkwara ụmụ ihe na-abụ ụmụ ihe na-eto a ga-etikọta ọnụ. Anyị nwebụ ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru, ndị ndozi ọdịnala Igbo, ndị si na ụzọ nna nna anyị ha si wee dị ndụ dị anyị mma, and ndị si na ihe na-eme ndị Igbo n'ụwa niile adịrọ mma. Anyị wee sị kama anyị ga-ahapụ agbụgbọ ọsọ, kama ka anyị dozie ya edozie, na onye unu ya na-agba ọkụ anaghị achụ oke, onye unu ya na-agba ọkụ anaghị achụ oke. ụmụ Igbo, onye unu ya na-agba ọkụ anaghị achụ oke. Anyị bụ ndị Igbo, ọ bụ na anyị gwabụ ndị ahụ eji ama atụ. Amasị m nke ọ ga-eji eme oruzie nsogbu bịazie ụmụ Igbo agbara ọsọ. Mba, ihe anyị ji wee mee okwu anyị ka ọ na-adị n'iche n'iche ụbọchị niile bụ mbọchị ọ ga-eme ịchọ ya ka ịchọta nwunye ọya ka anyị ji wee kee ya eke. Ebe anyị na-ebido agba ọsọ a forever and ever. ụmụ Igbo, ọsọ anyị na-agba ụkwa ha ọsọ echi, ọsọ anyị na-agba forever and ever. Maka enwere ndị mma na enwere ndị mma maka Igbo, nwee ndị na-agbara maka Igbo. Ihe mere anyị taa abụrụ jos ọ bụrụ accident, ma ọ bụrụ nke mana ndị na-asụ oyibo si ya accident. Nothing happened in accident n'ụwa. There is nothing like accident in this world. Anything ọbụla mere n'ụwa nwere cause. ụmụ Igbo, ọ nwere cause. Ndị ga-eche na redio, biko unu echere na redio kịta maka instrument anyị chọrọ use wee mee the redio. O nwere ka o si art, so instead of ije ị gaghị anụcha ihe ọ na-ekwu, ka mma na ije ha eje atọ. Ihe na-ekpọ ebe ahụ bụ odu nke ochie na-akpọ ebe ahụ na-asọ hapụ ya. Ọ bụrụ na ekwusie nke a ga-emezi mebi echizi ụdị redio ga-adị oke. Kịta redio adịrị oke, so ka eme nke ebe ọ bikos na maka na enyego m taịm ọrịa, enyego m ụlọ oge. Ọ ya mere m ji wee mbịawa, aka m isi ka m dozie ya bifo mbịawa, mana nsogbu adịrọ. Ụmụ Igbo, achọrọ m bifo anyị abagodi n'ụka, anyị ga-emetụsi okwu onwe ụdị okwu anyị ga-emetụsi aka nwa obere nwa obere. Ihe dịka ụjọ adịrọ mma. Ụjọ na-ebute psychological problem. Ihe ndị be anyị na-aya taa, ọ bụrụ ọgba nje, ọ bụrụ agwụ, ọ bụrụ osu. Ihe ndị be anyị na-aya taa bụ psychological problem. Ana m agwa biko ihe redio anụnwa pụtara bụ ka o tiwa dị akụkọ oyibo nsogbe. Ihe anyị na-aya abụrụ ihe ha na-ekwu. Enwe ihe dịka ọgba nje, enwe ihe dịka agwụ, enwe ihe dịka osu. These things we are all just an allegory to do something. Agwụ is a therapy. ụmụ Igbo, ọ bụ therapy. Ihe anyị ka ji wee sị na anyị ga na-akpata ukwu a utu anyị si wee kwuo ya ụka, cherekwa na anyị na-abịa ebe ụka ahụ. Achọrọ m ka emezikwa obi ndị Igbo ka ọ dị mma dịka otu obi ndị mmadụ na-adị. Nke ọ na-ebi abụrụ ndụ, obi gị dị destroy. Inwe trauma, you have a trauma in your brain, you are traumatized. Iji traumatize, the problem of ndị Igbo is traumatize. You can never have anything. You gaghị emenwe anything. Nna m nke bụ eziokwu, you can never do anything unless you dozie the thing, the cause of the problem, the cause of the issue bụ ihe a na-agwụ the cause. Because nwatakịrị na-eto eto na obere nwa na-eto eto, that ihe ọ bụla ị na-egosi obere nwa ahụ, onye nwa na-develop the gene in the system of the person. The gene in the system of the person na-develop it. So now na nwatakịrị akpa chaplet n'aka, kedu ihe ma chaplet? Kedu ihe ma Bible? 5 years ịgụba na Bible, ịgụba na chaplet. In 5 years ị na-agụ Bible paper chaplet, nwanne ịmakwa ihe na-edevelop. Ị na-edevelop old age nonsense. Ihe na-edevelop old age nonsense. Why? Ngwa check ihe na check go the grown-ups ndị niile eji ụka wee zụọ, how many of them dị stable? Onye nwaba agwa ha na-ekwu okwu. How many of ndị azụrụ n'ụka dị stable? You cannot control your emotion, you cannot control your fear, you cannot, you don't have, you nwere direction, you don't have direction. Because why? It develop your mind unstable. Is a tactics, always tactics. So ihe na-agwa unu maka ndozi ọdịnala to build a pillar that will mold your mind so you become unshakable.
so that you become unshakable. Because now ka m gwa gị n'ala Igbo enwere already culture, then ngwa conflict here with this Christian religion is a confliction of mind. It's a confliction of mind. So you have you develop a gene based on conflict. Iji mụọ nwa ihe amụrụ na-eto ogologo, ihe mụrụ ka nwa ga-amụ. Your child will because all your sperm. Don't lie to yourself. Go to hospital and ask them. If mponu sokwa gị more 100 children, the same sperm is what. If you want to know about those children, go and take the blood of their father and check. You know the children. Jee were the blood of their father and you know the children. So now, ihe gbasara ụka, ihe gbasara religion is part of a system. Ihe mere na Africa ghọta ya. Religion is part of system. So government, that law of government is from that religion. Case wepụta ya, mezie practical, may apply practically. That's why in Africa people don't respect law. You know how many people want to no people don't respect law. Ị ga-arụ bridge in Africa, mmadụ pụta, ọ gaghị aga na bridge ahụ, ọ gaa na jụgodo onwe gị why onye ejide ya asị mmadụ anaghị etis don't urinate here. Edere ebe ahụ don't urinate here. Onye ahụ abịa bụ ị na-asị ya edere don't urinate here, ọ pụta ma nyụọ mamịrị ebe ahụ. The cause of this thing bụ ihe a na-agwa gị now. The cause of this unstable behavior bụ this thing because ka anyị wepụgodi here from government, wepụ ya from government, let's go to people, normal people. Why ndị Africa ji disobey na Africa there? Go to the bridges, go to everywhere. Nobody respect anything. Nobody respect anything. Why? All that unstable mind develop in the childhood. All that unstable mind because if you were ordinary, you were okay. Develop. Or if you were something ihe na biko call you on. Mgbe mode or something, okay, you get a different result. Anytime you with a different atom, you have a different result. That is pump and play. So ọ bụrụ na eti ọ na nwata we develop all the same mind ọ gaghị arụ ọrụ moto go to nwa bekee land ọ gaa na supermarket now line ahụ ndị mmadụ kwụ ka ọ ga-anọ ọsịakwa ya bụ na ndị ọna nkwa nke ahụ mmadụ na-anọrọ onwere onye ga-aga everybody will go that place line it. Why? Because they develop their mind with one single ideology, one single system. So the mind is already in that thing is already in their gene. Here na behavior control. Only Igbo invented behavior control. All of which is ordinary. But because you know ordinary, because you don't know it, you are ordinary. I didn't put name ordinary. I had no problem. The same way, okay, Ghana and Africa. Church need not have forever. Go to what they care with the church. They never steal people with them church. They never steal people. Why in Africa and them money with the church never why in them money get the church and never in Africa? Man, the same people with the church, why? All the same koro mind. That's the same unstable mind from childhood. The pastor is a victim as well. The pastor was a victim of this unstable mind. Because everybody is confused. If you thinking something, onye Africa niile ojidebe ewe wiri aka ọchọba nne. This thing, the cause of it is unstable mind from childhood. Nwa bekee mụta nwa ihe ọ na-eje develop nwa ya from childhood bụ animal. Ọ ga-etinye na TV everyday cartoon. Nwatakịrị ahụ eji aka develop normal life. O ruzie level ebido kụzibere normal thing. One ideology nke ndị Africa. Onye akọrọsi ebe mmadụ gbaga ọzọ, ndị ụka agbaga ọzọ, pastọ agbaga ọzọ, gọọmenti agbaga ọzọ. Kedu nke ị ga-eso eso? Ndị chaplain kpara onye asịra ndị Igbo sị na nwaanyị nụọ asịra agbọghọ too n'ala Igbo ka ọskeke si ekwu ya ekwu. Nwa agbọghọ ejere nwoke ekpere ọma ha na ilu dị n'afịa ahụ. Nwa agbọghọ too n'ala Igbo ejere nwoke ekpere ọma ha na ilu dị n'afịa ahụ. Ije na charismatic ọ dịghị mma, ije ama Jehova ọ dịghị mma, ije Cherubim and Seraphim ọ dịghị mma, ije Sabat ọ dịghị mma, ije Grace of God ọ dịghị mma. All
ọsọ na Nigeria ka ị ga-eme ịbịa ifu 200 million churches. But I am na this thing bụ the consequence of our behavior today. All that thing bụ consequence of our behavior, because onyanwa bụ behavior control, whether you like it or not, whether you know or you don't know. Nwa bekee invented church for behavior control, not for money. It's a politics. Church is among the politics because I am a Christian, but I don't like Nigerian government. What be I do? I am a Christian. But Christian is all the within the government. Always politics. Christ, you know. And my post to ever. Anything I post to ever, go and watch. Anything I say here, go and do your own research. Christ, the name of God. Christo, never a name of any God anywhere. Go and do your own research. You have ancient kingdom, or anointed one, anointed person. Onye for ruler, or a ruler. It's like a pharaoh. It's like a village. It's like a priest. Nothing to do. But in Africa, you see how you initiated yourself into something you can never get out of it. You will get develop on your mind. Today, already conflict to you. Now if you don't begin to go to yourself and this thing might be lie, ujo ejidegi. Go begin to go no lie, ujo ejidegi. And they are now na-agbasi unu ike. Onye Igbo ọbụla, you can have money, I don't care. You can never have rest of mind because your mind is unstable. Your mind is unstable. Simple as ABCD. And you will with your unstable mind, your child will become unstable. Because ị mara ebe ị ga-eso eso, ị mara omenala Igbo, because ị mara about omenala Igbo, ị mara nke ọ bụ abụ ihe ma bụ nke ndị na-atụ ụjọ, nke ndị na-aka njọ, agwọ ọgwụ, ihe niile na-atụ mmadụ ụjọ. Ọ bụ ihe ma ụka, ijee n'ụka asị gị ọgba nje na-eme gị, asị gị, and the ones agwa gị na ọgba nje na-eme gị, from that fear you may commit suicide. Ị mara that nwere ike lead mmadụ to death. Na agwara gị na ọgba nje na-enye gị nsogbu ịnụ dị na mmiri, that thing can lead to your death. Because of frustrate go demoralize go your happiness, demoralize go your happiness, demoralize your personality as a self, as person. You have been destroyed and destroy go totally, because agwara gị na ị gaghazi abụ uru na your problem is spiritual, and the spiritual be something you cannot see. That means you don't have future there. Jụzie na onye ahụ gwara gị that thing, how do we solve this thing? So why did if man enweghị ike ịgwọnwu this person, why did you tell them this thing? Why can you tell somebody na life ya dị in danger? How come? Mana mgbe anyị na-eme something anyị amara, anyị na-eme something we don't know. How many of ndị Igbo, akụkọ ndị Igbo, how many of ndị Igbo gagoro na somewhere ebe ọ bụ na a chọrọ ije, agwa ha na enwere ihe na-eme ha? Majority of them, if I'm not lying. Then how do you see tomorrow? How do you see the future? Head destroy, you got your happiness, your morale. That zeal iji agba mbọ is been destroyed. Ije na church, esi na church na-achụ gị, esi ebe a na-achụ gị. Anyị wee bụ unu si unu single mind development ọdịnala Igbo, the single mind development, so that your children cannot complicate their mind anymore. Na ihe a kpatara ha erie ọnwụgbuo ya ọma na ọnwụchie, ihe mere ya ọma na ihe mere ya n'ụwa. Kedu ebe ihe a si wee dịrị njọ ma ndị ụka ma ndị omenala? How do this thing justify ihe anyị na-eme? Okay, ka this thing is wee mebiere unu ihe? Business will business, nobody care. Anyị abịara ebe a for your business. You can do your business, we don't care. Ihe anyị chọrọ bụ ụmụ anyị ga-ahapụ ebe a wee na ka ha nwee future. Ọ bụrụ na anyị ghọtara the problem, we understand the problem, ihe anyị chọrọ inye solution. Ifiri nke nwa na-asara mmadụ ego emere nka, you can still be ị ga-akwụkwọ beneficiary, you can still doing something else instead of eguzi mmadụ wayo nara ụmụnne gị ego. You have a job. Mbakwe ha mechara ya rụcha airport, kịta na uwe change go, anyị enwere too much option of wealth creation. So many things ị na-afụ n'ụwa bụcha commerce. Anyị enwecha ihe a niile.
kama na ha na-ekwu ofu a na-ekwu ụwa chọọchị problem dị n'ime onwere onye si ejene ihe nji wee dee ihe m dere ebe a na-abụ ka ụnụ fụ because you have right to do whatever you want to do. You have right, you have right to worship who you want to worship. That is not the problem. That is not the case. The case is I want a better option. We have a better option. It's like argument. We are presenting argument because this thing is in the mind of our people unstable. Okay, look at our society. It's unstable. So I actually stabilize the society. So how do we stabilize the society? We come up with this project. Can you make it stable? Because if you don't stable the mind, if you don't stable the mind, you can talk from here to the next 100 million years, you can have the same result. You can only have the same result because you can laboratory na science na laboratory in the science in only we met her the normal information. Anyị na-eje ụka anyị na-aba mba na-ewe iwe. Why na ajụzi what about this person you pray every day? Or no nwere power to stop this your problems? That is the case. I gwa gị na problem gị dị n'aka gị, ordinarily we give you some options so that gị nwee ike iji aka gị solve all your problems. Onwere onye si gị nwere faith. You can have faith but have the faith in you that you can do it. That is better because the God you are looking for is inside you. All the Bible everywhere the Bible. All those things you see as a ceremony here but just to push culture forward. It's like law. Law, Nigerian constitution. The Bible is a constitution to govern your mind. It's a constitution to govern the mind. It's by government. That's why they gave you God. God G-O, government G-O. Just it's a government, is government to govern the mind. Then the other government is the govern the visible. So it's two of them is the same thing. So what about the argument about whether there is God or no God? The argument is everything is under your care. So now here actually institutionalize our omenani, ordinary, iwu ala, ntọala nsọ ala. All this thing which I own in maka mpọsa ga akọwa ya bụ mpọsa ekwuo maka culture. Ihe anyị nọgodi na bụ nke ndị ụka. Mana achọrọ ka ndị ụka mara na ọdịnala abịara just to tell you about ụka. No. Ọdịnala bịara ka anyị gharazi ịgbapụ ụkpaka. Because imere ụka na-eje, mmere ọdịnala na-eje n'ofu ebe ahụ. No. But ọ bụrụ na anyị nwee base ịchọzi ịka ụka ị ga-aka. Kama ka ọ bụrụgodi an institution, ọdịnala bụrụ an institution. So ka anyị nwee chance to create the job. So that your children can work. Because ije ụka agaghị create job, ụka agaghị enye gị ọkụ, ụka agaghị enye gị mmiri, ụka agaghị enye gị ụzọ. But ordinary ga-eme because ordinary is an institution, Igbo institution. So we can do this thing because it's our land. But the pastor cannot do it because pastor is a private business. Ordinary abụrụ private business. Ụka is a private business. So onye ụka agaghị ewere ego onyinye nyere ya jọrọbara gị a company. No. Onye ụka cannot do anything with his money. It's private money. Ị ga-ego ya ka ọ bụ. So ọ gaghị eji rụrụ gị ụlọ akwụkwọ ma ụlọ ụka. So ị ga-amụbu kpụsara ahịa ọbịa na ya adịghị kpọrọ gị o mere gị by force ọkwa gị jebe gị n'ụlọ ụka ya ọkwa gị bụrụ nsogbu gị bịa so you come dị onye esimiri fụrụ okwu ya ka ọ na-eri ibere ebe ahụ dị mmadụ ihe gị mugwu it's your problem ọ bụrụ problem ya. So ihe m na-agwa ụnụ ka ị mara ihe gị were ire gị gụọ eze gị ọnụ. So ihe ndị ndozi ọdịnala bịara bụ to commercialize ana Igbo ka anyị commercialize ana Igbo ihe ọ bụla anyị ma n'ụwa ọrụ commerce anything ọ bụla commerce anything all the whole feast from January to December is commercialization. Ma mkpụrụ ọgwụ a na-aṅụ aṅụ ma nri a na-eri eri everybody will benefit from everybody. Ị nwere uji inye m ji enye m gị rice but anyị ga-emezie through trade by barter through money. Igoro m ji egoro m gị rice igoro m ogu egoro m gị onugbu. Anyị ga-develop the template for commerce ọ ihe anyị chọrọ idevelop ka ihe ochi na-ama na ị na-eriju afọ ụmụnne gị bụrụ ọnụ ha ga-ezigbo gị ochi ị na-eriju afọ ihe ndị ụka na-eprich this thing onye ofu onye ga-abụ ọgaranya mmadụ 100 million ada ogbenye
ihe abụrụkwa life. As long as you live in that the same life, nwanne enwere ebe unu na-eje. Everybody want prosperity, everybody want prosperity. Now this is the method for prosperity. Isi mba na Chukwu ga-atụrụ gị anya n'igwe. How can God send it from heaven? Ihe a practical way of wealth creation. Practical way of wealth creation. Government anaghị create wealth anywhere in the world. We have been deceived. I have been lazy people. Government never create wealth anywhere in the world. Never. You don't need for now west to private company. Private from A to Z. Even the government is private company. Even the government itself is a private company. But on the back, you have something. The emotion, everything for them is sentiment. It does not exist. Forget about sentiment. It's about husband and wife. Sentiment is nothing but husband and wife issue. Or public issue, because nobody listens to you. Nobody can ever listen to you. Nobody. Only you get develop commerce, develop an economy. In the job in a certain because all you go in feed yourself, have when control over your destiny. First of all, we're going to control over your life, your personal life. You don't have control over your life. You may hear now, maybe he did. Not again with your name, and again with your name. And I tell you, I call it out somewhere. The going to do that for the going 3 square meal, name with the shelter. No more clothes. So, when the female go external. Because now, when Jesus and I also. You work with Jesus and the money for the wood. Because only about here go, or my yoga, or the same fact, Jesus and I build any or wars or not often. Since I am Jesus and I since you were born, Jesus Christ never and he will never come. Abraham, Christo in our God. Christo, a name of a king or a Greek name. It's a Greek name. When you know even with God or no God. We don't care. The problem is the superstitious in you. Leave the superstitious belief in Ifubo. Enwere ihe dịka ọgbanje, nwere ihe dị ya, nothing. Asị mụ na agba gị na asị. It's a lie. Ọgbanje came after war. After war, ndị nwe malnutrition, ha mụọ nwa ha anwụ because of 3 years war. Onye nwa butere ya. Abụ is therapy, ọ bụrụ ihe spirit. Nothing to do with spirit ụmụ ibe. So mmadụ erizi n'ibe ya white, mmadụ erizi n'ibe ya white. Ihe anyị na-abịa ime n'ala Igbo bụ a structural development. Omenala Igbo ọ dị up to standard, and which is a theoretical ọ dị. Ihe anyị like practical. Ihe anyị like practical. Fear exists. Fear never exists n'eziokwu. So don't fuck with these things. They will give you fear, and then you fear you will destroy human being. Onye nwere fear bụ onye nwere future. If you have fear, you become lazy. It dies. Your life is gone. Iburu onye ụjọ akwụkwọ ha nke ịnọkọta na-emegeri ndị mmụọ chi itigbu etigbo onye mmụọ enidi ka ịlahụ ụla ka ọ bịa. Onye mmụọ enidi ka ịlahụ ụla ka ọ bịa. So onye ọbụla sị na ya na-arụ ajọ ndụ, you have a psychological problem. Because ndị mmụọ anaghị atụ gị egwu. Ndị mmụọ anaghị atụ. So ndị mmụọ ga-echere mgbe ịlahụ ụla ha bịa. So ndị mmụọ ga-echerezi ịlahụ ụla ọbịa. Ọbezi ịlahụ ụla ndị mmụọ abịa ibe gị egwu ikpuchi anya ndị mmụọ abịa so ndị mmụọ na-eche mgbe ịlahụ ọrụ na ka ọ bịa. Mba nọ na ụmụnne m, mba abụghị otu a ka esi eme ihe a nwere njọ dị mgbaghara. Ụna emezi n'ụdị ihe a na ụmụnne m, ụna ekwuzi n'ụdị okwu a. Onye si gị n'ịnụ di na mmiri isi ya biko ị nwere ike ịfụ di ahụ anya. Onye si gị n'ịnụ nwunye na mmiri si ya biko ị nwere ike ịfụ nwunye ahụ anya. Si ya ma ị nwere ike ịfụ ya anya ka afọ. So ụmụ ibe, ọ bụrụ na enwere ihe ịma, ọ bụ na enwere ihe na-abụda gị, ọ bụ na enwere ihe ị chọrọ ikwu, ị mara ka ị ga-esi ekwu ya. Etinyere m akara igwe ebe ahụ. Etinyere m akara igwe ebe ahụ. Kpọọ kwuo ihe bụ obi gị. Ihe ọ bụla ị ma n'ụwa, ihe a free radio for ndị Igbo niile, onye ọsọkwa ya bụrụ anaghị akpọ mmadụ iyi ebe a. Anaghị akpọ mmadụ iyi ebe a. Ịgbaghara mmadụ iyi ebe a wepụghị. So ụmụ ibe, ọ bụrụ na ị na-eje ụka
biko onwe onye si ga-ejesine mana chekwa ya eche chee ya eche you have a right to worship anything you like you but all conflict of mind only destroy your mind. Your behavior will be destroyed. You become unstable human being. Unstable. You become unstable. Ihe ọbụla mere gị n'ụwa ichekwa na enwere something na-eme ndị after it. Ihe ọbụla mere gị ichekwa na enwere somebody dị after you. Isi waa gị isi na ha achọba gị, afọ ọrụ gị isi na ha achọba gị, mmadụ nwụọ isi na ha egbuo gị. So you're already absolutely destroyed. So kama don't ever think about that. Echekweni eche because ọ naghị eme exist. It does not exist. Have nonsense. All the same thing ahụ ka eji arụ phone abụna gị ji ekwu okwu ọ bụ ka eji arụ ya. Phone abụna gị ji ekwu okwu ma kọmputa ihe a niile ma plane efucha moto all the same thing ka ọ bụ. Mmadụ chịrị mkpụrụ agịrịga na anị ka otu ọchọ onye ọ ga-eme champụ biko ụlọ akọzi n'ụdị akwụkwọ ahụ anyị Igbo karịgo this thing. Ndị Igbo were ancient people, we are ancient people, so anyị karịgo this nonsense, anyị karịgo this behavior nonsense. Ndị America everyday iche na America everyday na-agba mmadụ egbe ebe ahụ. Go to America everyday they shoot people but people still want to go to America looking for visa. Ndị mmadụ ka na-achọ visa to go to America. Sị na nna na-akọ ọgwụ na village, ndị village na-akọ mmadụ ọgwụ na-eme nka, ndị village na-eme nka wuya na-ebe ka ọ na-eme. E nwere ike ịkọ mmadụ ọgwụ dịkwa ụtọ ọgwụ 0000.1. Keep your environment clean. Debebe gị ọcha. Ka anyị dozie n'ala Igbo anyị nwere information to create an institution from A to Z, from ịtọ ọjị to nzu, from nzu to ozu, from ozu to agwụ, from ilochi to ilo mmụọ, from ilo mmụọ to ụmụ ife eke, from A to Z is commerce. And ndị ọdịnala ga-commercialize ihe niile. Ụmụaka niile anyị mụrụ amụ biko ihe nna abụ ihe ahụ ndị young people hapụ ndị abụrụ ibe afọ, ndị okenye afọ ndị agbara afọ hapụ ha. These young people, the message is for you young people. Don't allow anybody to destroy your future. Your future is at stake. Your future is in danger. Although this method you use KGMN, your future is in danger. This your method will not work, and the other method. Your future is in danger. The children, the kids, all those who will below 30 years, save your life. The life you live, it matters for you, matters for us, and the children you bear and you give away. Ụmụaka ịmụrụ amụ, think about those children. Ihe anyị na-enye you option. We are giving you option. Ị nwere option. Don't drag any territory. Build only yourself first. Build yourself. You have no option. You nwere option. The option you nwere now bụ to build yourself. Lay a foundation within yourself. Ndị Igbo fụrụ onwe ha n'anya. Afụrụ m unu si emove, ana m afụ unu si emove, but to change this mindset and this girigiri gara ọ bụ amamihe. Were amamihe otu ahụ fụrụ onwe unu gbakọsi onwe unu ọnụ, were ihe emepụta something a na-afụ anya. Channel that your energy into something material. Don't go to Facebook and say nonsense and write nonsense. Nobody care about you. Nobody give a damn about you. Enwere egwu tupu akị grossy, they don't give a fuck about us. Nobody gives a damn about nobody. So stop wasting your time. I na-enye gị option a na-enye gị bụ just to come and learn how to become somebody in life. How to be somebody in life. You can never have any territory. And territory only gets by politicians. Ị gaghị enweta any territory because you are not a politician. So bro, your hand code. Your own is how do you survive. Ebe ọ bụ na unu buru ibu ndị ka igwe were igwe anụ unu wee mepụta something a na-afụ anya, all that thing will give you respect. Information give you respect, not by going to Facebook mmadụ rụrụ arụ na-ekwu nonsense. Ọ naghị enye respect nke ihe imepụtara, and imepụta ya ọ bụrụ grupu na nke ihe bụrụ ọ bụ nwa mepụtara ihe dị ụna echi mara ụnụ. Don't just go and na-ekwune ị naghị eri nri, iribeghị nri. Our people are hungry. Ka anyị chọwagodo how do we feed these people, how do we feed them? Our place are dirty, how do we clean this place? Our culture is dead, how do we resurrect the culture? Our language is going, how do we rebuild the language? This is our target.
This thing should be onye nwe kwesịrị ịbụ our target. How do we build this land, rebuild this land? Because ụmụaka, you are giving child a pet, you are giving na-amụ nwa. Ụmụaka ị na-amụ, kedu ihe ị na-amụ? Kedu ihe ị ga-eme ụmụaka, kedu ihe ha ga-eme ha? Kedu ihe bụ the option for these children? Kedu ihe ụmụaka, kedu ihe ha ga-amụ? That is the case. So ụmụ ibe, ihe m na-agwa ụnụ bụ na ndị ndozi ọdịnala, maka ama m na ndị Igbo 98% of ndị Igbo na-eje ụka. The ọbụrụ about church anyị achọrọ conflict. Ihe anyị bịara bụ ka anyị kụziere gị ihe na-amụrụ, maka ama na enwere ihe mere iji eje ụka. Enwere ihe mere iji eje ụka, mana ka anyị gwana gị na ọpọpị mmadụ ọ ga-ahụta mmadụ aka ọ nọzi na mmiri ncha baa ya anya ọpọpị ọkwanụ pọpị nwanne ọkwanụ onye ahụ uru ka agba ọkwanụ n'ụwa ka agba okonye onye ahụ uru ka agbara. So ụmụ ibe ndị Igbo, the fear, ụjọ ị na-atụ si n'ụka na ndị a na-asị gị na ọgba nje na-eme gị na ihe abụ na-akpa gị, iwepụ ihe na-aba n'obi gị, ị bụrụ mmadụ. Omume onye na-edu ya, omume onye your character na-edu gị. Nwanne ịkwụba aka gị ọtọ, ịkwụba aka gị ọtọ n'akwụkwọ ndị ndozi ọdịnala, ma ndị ndozi ọdịnala unu ga-afụcha the process how to live a pure life, how to become the God you want. Ị chọrọ Chukwu, you want God. Ama m na ndị Igbo fụrụ Chukwu n'anya too much. You want God, but there is a process to cleanse your energy to become pure and crystal like Christ. There is a process. Every process, there is a process of about going to church. After church, you do shibama, mee ihe ọjọọ mba. There is a process to purify your soul. Or by going to church is by character, is by omume, is by character and the information you accumulate, is by information and character. Or by Christ. No, because Christ is nothing but anointed one. Is just afọ echichi. I have blood of Christ for sale. Nna nwanne ụnụ erezina biko ndị white ka a na-eri mmadụ ebe ụnụ erezina ụnụ erezina blood of Christ ya ọ dịghị mma. So ụmụ ibe, ihe m na-agwa ụnụ bụ na ndị ndozi ọdịnala ihe anyị bịara ka m na-agwa ụnụ, and okwu m na-agara maka ụmụazị anyị biko ayịyọ ka m na-ayọ ha. Ịmana ha na-eje ụka akpọ Chukwu abịa akpọrọ Jizọs Kraịst akpọrọ Yawe. Eji m ma Chukwu abịa bụ ụlọ ma Yawe ụlọ wee na-ayọ ụlọ. Yes, onye ọbụla chọrọ ịkpọ ga-akpọ, akwụgo m bifọ. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ ka etinye gị na line, ị nwere ike ịkpọ, nsogbu adịrọ, emego 30 minutes program. Ị nwere ike ịkpọ every moment from now you can call, nsogbu adịrọ. Mana ihe m na-ekwu bụ na ndị be anyị, ana m anya ụnụ aka biko ka anyị gaa na practical of developing ala Igbo, ka anyị gaa na practical of developing ala Igbo. That is it, through ọdịnala Igbo, because ibe n'ime ọdịnala ahụ enwere ihe a na-akpọ Eke, Orie, Afọ, Nkwọ. Ọkwadatị na ụkwa omenala, iwu ala, nsọala na ntọala, ọkwa nwekwana 14. Ịgazikwe into that omenala, ịnwetazie iwu ala, nsọala na ntọala. All process nwanne nna gị padịrị apadị. And ndị manya aka eburu ibu, people who know this thing are not many. Ngwa nke eziokwu. And the only way Igbo people can become who they are before is this process, because process are all compete with any process of governance n'ụwa, or compete with any because of this present, this thing, this ordinary compete with anybody, anything. All about ka isi eche, because economic benefit dey inside it. Pure mind to live a pure life. Agaghị asị gị na agwụ na-akpa gị, agaghị asị gị na ọgbanje na-eme gị, agaghị asị gị na Jizọs na-abịa ọzọ. You live a free life, live a free life gị na chi gị. Ibie ndụ ka chi gị si wee chọọ, ibisia ndụ nwụọ ọfụma, nwụọ ezigbo ọnwụ, nwụọ ezigbo ọnwụ. Ọ bụrụ nke a na-eme abịa na akọrọgbaga abụ ọkọrọgbada agbada, akọrọgbaga abụ akọrọgbada agbada, mba. So ụmụ ibe, ọ ka mma na anyị mere ọdịnala, maka ọ bụrụ na ndị Igbo emeghe ọdịnala, ebe m na-afụ ndị Igbo enwe ebe m na-afụ ha sọ ngwa ya esi mara anyị na-afụ Igbo afọ na nzuzo.
anyị na-afụ Igbo afụ na nzuzo ebe m na-afụ ndị Igbo side somewhere else side enwe ebe a na Luwengo dịbụ na old map ọ dịrọzi ihe anyị nọ na-abụ evolution ka a nọ ọwụ na ife etu evolutionalize nwanne nọ dị n'azụ ife elu otu evolutionalize ebe a na-azụ moto agbaghị anyị moto emuvugo ụmụ Igbo moto emuvugo and ọ bụrụ na ife elu isori moto ahụ ọkwụọ gị akwụta izi njin ọ ka akwụọ gị nke ahụ aka onye akọrọ a na-akọsị ya ụmụ ha na-asịzi enwere nna m bụ ndị Igbo o nwere ebe a na-akpọ ndị Igbo before yes na people create a new identity enwere ike akpọzie ya igon asị enwere nga na Igbo before mana kịta ha bụzi igon otu a ka esi wee mechacha this small tribe ụnụ fụchara nwa bekee create chara these tribes all of them then created them give them language ụlọ ama na mmadụ na-eke language don't you know ịma ha na language gị na-asị na-ekere ya eke because ụlọ amaghị eke ị na-echekwa na ọbụ destin language gị na-asị ekere ya eke ọ mmadụ kere ya so imefụzie ndị anụ na ke ha na-akpa ndị anụ gasị na ebe dị na mba mmiri ma ọ bụ ihe arụ na-asị na ndị a bụ tribe ọ bụrụ tribe ihe a bụrụ tribe ihe a ekere eke ọ bụ tribe biko so ụmụ ibe enwere ndị kpọrọ bifo mana anụghị m ya so onye ahụ ya kpọchighị azụ o nwere ndị kpọrọ bifo akpọchighị azụ enwere so many people kpọrọ bifo so anụghị m the thing because ọ dịka the computer dị off so ya kpọchighị azụ mana ihe m na-agwa ụlọ bụ ụmụ Igbo ndị Igbo na ndị m na-agwa ihe ahụ ndị apere mpe ndị obere ndị ụmụazị ana m agwa ụnụ ọkwa ifere ọdịnala a na-ekwu kaba na ahụ gee ntị ọfụma geenụ ntị ọfụma mara na ihe a na-akọ so ndị nọ na redio unu ga-anụ ebe ahụ bụ brokast nke ochie okwu ekwuru nke ochie ọ bụghị okwu nke taa okwu ochie na ebe ahụ so ama m na some people nọ na be anyị data eji ege vidio anaghị adịghị izi like that onye ka eji wee mee nke redio ahụ mana nkịta dị uto amaghị m ihe na-eme the system ọ bụ mgbe nkwụsị ihe aka m ji wee dezigharịkwa ya back the telephone na Facebook ọ nọ na Facebook oke ka kpọọ the telephone number for WhatsApp bụ +34 722 37 31 69 the telephone for WhatsApp +34 722 37 31 69 onwe onye ọbụla chọrọ ịkpọ na WhatsApp ya kpọọ then Imo ọ bụrụ na ị chọrọ ịkpọ na Imo +34 611 300 917 na WhatsApp ị nwere ike ịkpọ na WhatsApp hello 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 hello
na biko nwere ndidi small. Hello. Yeah, check how much you got on the card, how much you got. And say 35. Yeah. Check 1 minute, come say something, 1 minute.